Ogendi Beluquarano, Ibazucatarano, Ugumba Panigarano, Ogendi Beluquarano, Ibazucatarano, Ugumba Paniela. Ugbo Igbo na-ebu wa abamuti chaba kwacha abamuti abamu Ugbo Igbo na-ebu Ugbo Igbo na-ebu bizbuz Obodo ahụ buru onye gburu ụgbọ ala hụrụ gburu Igbo mma mmanụ nọ n'ihe omume egwuregwu obi aṅụrị tata bụ okwu ntabi ile ka anyị nọkwa ọzọ maka ihe ndị Igbo obi aṅụrị ngị nwa bụ onye Igbo naanị Igbo na-asụ Igbo nke ọma anyị nọ tata ka anyị kpagharịa nye ndị Igbo obi aṅụrị aha m bụ Tobechukwu Kasmia a na-akpọ m To Handsome ọ bụ na UGWUMBA TV ka anyị nọ ka anyị ganye Igbo obi aṅụrị ngwa ndewo maazị ndewo biko kedu afa gị afọ m bụ Steven Maazị Steven onye ebe ka ịbụ amụ Imo steeti ịbụ ezigbo nwa afọ Igbo naanị Igbo na-asụ Igbo nke ọma ọ bụ n'oge obi aṅụrị okwu ntabi iri Igbo na-egwuregwu ndị Igbo na UGWUMBA TV ka anyị nọ tata maka obi aṅụrị ndị Igbo na-ekiri gị ị ga-ekwuru m okwu ntabi iri ugboro anọ n'ekugu ume ọbụla nwoke na-ere ele lere anya were ree ele nwoke na-ere ele lere anya were ree ele ugboro anọ n'ekugu ume ọbụla nwoke na-ere ere lere anya were ree ele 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 nwoke na-ere ele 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 lere anya were ree ele bịa mgbe ọmụ nke anọ akwụ a pịa akpa m kpachi akpa akpa m tinye akpa m pịa akpa m kpachi akpa akpa m tinye akpa m pịa akpa m kpachi akpa akpa m tinye akpa m pịa akpa m kpachi akpa akpa m tinye akpa m ugboro anọ ka ị ga-ekwu ya nna m ọ bụrụ anọ na mgbe Igbo pịa akpa m kpachi akpa akpa m tinye akpa m kwuo ya bụ pịa akpa m kpachi akpa akpa m tinye akpa m pịa akpa m kpachi akpa akpa m tinye akpa m pịa akpa m kpachi akpa akpa m tinye akpa m pịa akpa m kpachi akpa akpa m tinye akpa unu ọhanaeze ekelekwanụ m unu afọ m Steven ndewo maazị ndewo maka ọhanaeze ndị Igbo na-ekiri gị kịta kedu afa gị Chibueze onye ebe ka ịbụ amụ Imo steeti ife a bụ n'obi aṅụrị ndị Igbo okwu ntabi ire n'oge egwuregwu ndị Igbo na UGWUMBA TV ka a nọ na-enye ndị Igbo obi aṅụrị kwere m okwu ntabi ire ugboro anọ n'ekugu ume ọbụla nwoke na-ere ele lere anya were ree ele nwoke na-ere ele lere anya were ree ele nwoke na-ere ele lere anya were ree ele nwoke na-ere ele were anya were ree ele nwoke na-ere ele nwoke na-ere ele lere anya were ree ele nwoke na-ere ele lere anya were ree ele nwoke na-ere ele lere anya ma ree ele nwoke na-ere ele lere anya ma ree ele nwoke na-ere ele lere anya were ree ele nwoke na-ere ele lere anya were ele nwoke na-ere anya nna m ebe ọ bụrụ ozu o buru ofu mgbe ọkwuo nke a pịa akpa m kpachi akpa akwa m tinye akpa m bịa akpa m pịa akpa m kpachi akpa akwa m tinye akpa m bịa akwa m kpachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kpachi akpa akwa m tinye akpa m kwa ugboro anọ bịa akwa m kpachi akwa akwa m ọ dị mma ka anyị gaa ndewo Adigbo ndewo nna maka ndị ọma na-ekiri gị kịta kedu afa gị afọ m bụ Chinyere ụzọ onye ebe ka ịbụ ahụ m onye Imo steeti ịbụ ezigbo nwafọ Igbo na-asụ Igbo nke ọma oke nnọọ na ihe omume obi aṅụrị okwu ntabi ire n'oge egwuregwu na UGWUMBA TV ọ dị mma ị ga-ekwu ihe a ugboro anọ n'ekugu ume ọbụla maka obi aṅụrị ndị Igbo nwoke na-ere ele lere anya were ree ele nwoke na-ere ele lere anya were ree ele nwoke na-ele ele lere anya were ele nwoke na-ele ele lere anya na-elele nwoke na-ere ele anya were ree ele okay nwoke na-ere ele lere anya were ele nwoke na-ele ele lere anya were ele nwoke na-ele ele were anya na-elele ọ dị mma ọ ga-adị ka nke a hegere ntịntị arụ mgbakwuo nke ọsụsọ pịa akpa m kpachi akpa akwa m tinye akpa m nwa pịa akpa m kpachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwashi akpa m were ya ọzọ ị ga-enweta ya
pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa aka m tinye akpa m ị nwetara ya ọ dị ma gwa ala ndị Igbo afa gị ọzọ afọ m bụ Chinyere Ụzọ nwa afọ Imo ọ dị ma ndị ewu nne ịgbalịala maazị ndewo maka ndị ọma na-ekiri gị kedu afa gị Emmanuel biko Emmanuel onye bekee bụ onye Imo steeti Igbo ezigbo nwa afọ Igbo na Igbo na-asụ Igbo ọfụma ọfụma ọ dị ma nọ na okwu ntabire nke taata ị ga-ekwuru m okwu a ugboro 4 n'ekugu m ọbụla nwoke na-ere ele lere anya were ere ele nwoke na-ere ele lere anya were ele nwoke na-ere ele were anya were ere ele nwoke na-ere ele were anya were ele nwoke na-ere ele were anya were ọ bụrụ lewara anya nwoke na-ere ele lere anya were ere ele nwoke na-ere ele lere anya were ere ele nwoke na-ere ele were anya were ere mgbe kwuo nka pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akwa m kpachi akwa m ọ dị ma kwuo ya ofu ugboro ọzọ ka anyị wee hapụ gị pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akwa mkpam pịacha akwa mkpam tinye akpa m ndewo adị Igbo ndewo biko kedu afa gị Mrs. Ogechukwu ọ dị ma Oriakụ Ogechukwu onye bekee bụ onye Anambra Igbo ezigbo nwa afọ Igbo na Igbo na-asụ Igbo nke ọma anyị nọ na okwu ntabire nke taata ị ga-ekwu m okwu ntabire a ugboro 4 n'ekugu ume ọbụla nwoke na-ere ele lere anya were ere ele nwoke na-ere ele lere anya were ere ele nwoke na-ere ere lere anya were ere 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 mgbe ị ga-ekwuru m nke ọzọ nke ọzọ ahịrị arụ mgbakwo nke ọsịsọ pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m okay pịa akpa m kwachi akpa ọ ndewo dị mma maka obi aṅụrụ ndị Igbo ị ga-ekwu okwu ntabire ugboro 4 n'ekugu ume ọbụla nwoke na-ere ele lere anya were ere ele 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 nwoke na-ere ele were ala were ele ele nwoke na-ere ele were ala ma ọ nwoke na-ere ele lere anya were ere ele nwoke na-ere ele were anya were ele gbakwa ọzọ nwoke na-ere ele lere anya were ele nwoke na-ere ele lere anya were ele nwoke na-ere ele lere anya were ele nwoke na-ere ele were ala lere mgba bịa ya ekwu nke anọ adị ka na agba ndị ezigbo nwafọ Igbo mgbakwo nke a pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa m tinye akpa m pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa m tinye akpa m pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa m tinye akpa m kwachi akpa akwa m tinye akpa m tinye akpa m kwachi akpa m ọ dị ma ndewo kedu ọha na-eze ndị Igbo kedu afa gị ọzọ afa m bụ Comfort Ekeke daalụ biko kedu afa gị afa Mmadụka maazị Mmadụka nọ n'ihe egwuregwu okwu ntabire Igbo biko ị ga-ekwu m okwu ntabire ugboro 4 ọsịsọ ekugu m ọbụla pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m tie akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa m tinye akpa m tie akpa m kwachi akpa m tinye akpa m pịa akpa m kwachi akpa m kwachi akpa m tie akpa m kwachi akpa m tinye akpa m pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m kwachi akpa akwa m tinye akpa m pịa akpa m tinye akpa m pịa akpa m nna m mgba ọ dị ka nke a siri ntụtụ ike mgbakwuo nke ọzọ ka anyị mara nwoke na-ere ele lere anya were ere ele nwoke na-ere ele lere anya were ere ele nwoke na-ere ele lere anya were ele nwoke na-ere ele were anya were ele nwoke na-ere ele were anya were ele nwoke na-ere ele were anya were ele ọ dị mma biko kedu ọha na-eze ndị Igbo ọzọ aha Mmadụka ndewo nnọọ ugbo oyibo na-ebu gwa agba m ticha agba kwacha agba m ti agba m ugbo oyibo na-ebu
Boy, na-egbu bizbit. Obodo ahụ bụrụ onye gburu ụgbọala ahụrụ gbara gburu.